ana m anabata unu n'ihe omenke taa bụ oge aṅụrị bụkwa na oge eji metụ unu maka obi na-adị unu mma nnọọ obi na-adị unu ụtọ ịnụ ife ahụ na-akpọrọ nnọọ oge ịma ihe oge bụ obi ịmụkwa ihe ka aṅụrị ihe niile eme gịnị akpọzie gịnị oge aṅụrị ife niile ga-eme gịnị ka obi na-adị gị mma afọ m ga-abụkwa nwa Ada Geraldine Amaka onye unu na-etu Icon Girl echefula n'ije na Facebook kwa anyị ga-esoro anyị bụ na isi mbido TV ya bụ na Instagram anyị isi mbido TV ya bụ na Twitter @isimbido TV echefula website anyị bụkwa www.isimbido.tv ya bụ na YouTube anyị ga-abụkwa isimbido TV mụ onwe m bụkwa @official Geraldine Icon na Instagram na nke taa enwere m ihe nnọọ nke ga-amasị unu ga-eji nnọọ na-akwarịrị na-eme ka obi kini ka obi na-adị unu ka mmụọ unu mmiri ka mmụọ unu na-adị mma nnọọ ya bụ nke taa anyị nwere ihe nke a na-akpọ ihe mkpughe nke onyonyo ya bụ ịtụgharịa ya n'okwu oyibo ọ bụrụ gịnị movie review na nke mbụ enwere m nke a na-akpọ Avengers Endgame ya bụ nke site na Marvel Studios nke a bụ nnọọ ị na-ekiri ya ị ga-afụ otu ntansi nnọọ ma ndị niile mere ife niile ihe niile mere gịnị ọ gara n'anya ọ ga-amasị gị ikiri nke a ị ga-eje na nka anyị gosi gị nka e nweziri n'ihe onyonyo ya bụrụzie nke a na-akpọ Avengers ọ na-afụla ka o si gaa egwu nke a si nnọọ garịa n'anya ya bụ culture flavor fino ya na gị ume ebili Igbo tosi nnọọ kwarịa dị egwu ife niile dị n'egwu a nnọọ gara n'anya ojiji ya ka esi gbaa ya nnọọ ọgụdị hafụ ya ọ bụrụ culture ya bụ ịnụ culture nnọọ ịma ihe ga-abata gị n'isi ya bụrụ gịnị omenala tradition ụmụ ihe ndị ọzọ dịka nsị na-ekwu ya na mbụ si na gịnị na mkpughe ka nkụ n'ihi na ihe anyị ji n'aka nke taa abụgodi nke a na-akpọ gịnị mkpughe nke ihe nkiri onyonyo na nke abụọ anyị nwere nke a na-akpọgodi Boss of All Bosses onye director nke abụọ onye ntụziaka ya bụ onye a na-akpọ Ikenna Ebu ebukiri nke a na ị ga-afụgodi Bishop mee otu si nnọọ kwarịkọta ọtụtụ ndị amaghị na Patient Ozokwu ga-anọgodi n'ofe n'ezie nwaanyị a ga-anọgodi n'ofe ị ga-afụ nnọọ Patient Ozokwu otu si nnọọ karịgodo ebe nke ya mana ofu onye laikigori n'ihe onyonyo ha m laikere m nnọọ otu si nnọọ mee ihe niile na ya bụgodi Bishop otu si nnọọ ọkwarịa eme ihe niile ọ bụsị enịchaghị echi ọchị gịnị ị ga-achịrịrị ya ọchị ya bụ na nke a bụ ihe niile a na-atụ n'anya ọ bụ nke a na-akpọ kọmedi buru glamo bụsị ihe niile ihe ọbụla ga-eme gịnị ihe ọbụla chọrọ n'ihe onyonyo nke a mee gịnị obi ya ọ ga-amasị gị ị na-ekiri nke a n'ihi na nke a bụ gịnị nke a bụ nke ga-amasị mkpụrụ obi gị nke bụgodi ọ bụrụ nnọọ na-echọgodi isi ka m ga-achọ ihe onyonyo m ga-ekiri nnọọ ichetazie gịnị Boss of All Bosses ma onye ntụziri aka nke a ọ gbalịkwara gịnị ọ gbalịrị ọfụma n'ihi na ị ga-asụtezi nnọọ chịkọta mmadụ niile a ife niile eme gịnị abanye n'ihi na ihe a bụ dịka ihe onyonyo m onwe m na ọ na-amasị m ikiri n'ihi na ihe onyonyo ga-eburu ihe mmụta ma gịnị ma bụkwere ihe ga-akpagharịkwa mmụọ gị enwe gịnị obiọma anyị ga-eje nnọọ anyị na-aga nnọọ ga-ekirigodi nke a Boss of All Bosses ị ga-afụ nnọọ ka esi nnọọ hazigodi ya ya na ka anyị jekirigodi nke a ka esi nnọọ gosi nke a Boss of All Bosses onye ọbụla mere gịnị onye ọbụla mere ọfụma nke bụ nnọọ dịka m na-esi ekwesị na nke a na-atọ m otu ife otu ka na-esi atọ m n'ihi na ihe onyonyo mbụ ị na-ekiri ya ị na-enwe mmụta na ya ọ bụghị ụsọ mmụta obi na-amegide na-adị gị mma nke bụ ị ga-asịgodi ụwa na otu letinsi ndị Naijiria na-emegodi fim ha ndị nke kara aka ndị nke kpụrụgodi ọnụ mana obi dị m ụtọ na Boss of All Bosses so gịnị so n'ime ya dịka m na-esi ekwu isi ọ na-eme gịnị ata n'ụkwa tabiri n'aka ya bụ anyị ga-ejesi ugbo agbarazie Bianca nke a si na gịnị n'ọnụ zoro ngwa na ka ncha gbagoro nke a ejekwa n'ebe ọbụla mkpughe